osote ọkaokwu ụlọ omeiwu Anambra steeti Right Honorable Chukwuma Okoye ekwuola na ọgbakọ omeiwu steeti a ga-eme ihe niile nwere ike iji wee kwado gọọmenti steeti a na mbọ ọ na-agba ịkwalite ọnọdụ ndị mmadụ na steeti a. Right Honorable Okafọ nọ na-ekwu okwu n'emume nzụpụta nke ndị ọrụ Operation Clean and Healthy Anambra otu ọcha brigade dịka enyesịrị ha ọzụzụ otu izu ụka n'ogige mgbaziri NYSC dị na mba ukwu Ụmụawụlụ Kansụl Ọka South na Anambra steeti n'ụlọ akụkọ nke a n'uju. Mgbe ọ na-agwa ndị ọrụ ya bụ ụlọ ọrụ ọcha brigade okwu ka Right Honorable Okoye nọrọ dụọ ha ọdụ ka ha gbaa mbọ fụ na ha mezuru ihe ndị ahụ gọọmenti jiri tụkwasị ha obi, ebe ọ tụnyekwara na ọ dị mkpa a na-aga n'iru ịzụ ndị ọrụ n'ịmata ihe dị iche iche na ihe ọpụtara ọhụụ dị n'akụkụ ọrụ ha na-arụ iji kwalite ikike ha na mmụọ ha n'ịlụ ọrụ imezuwaga ebumnobi na nlegara anya gọọmenti. N'okwu nke ya ka kọmishọna na-ahụ maka ọnọdụ gburugburu na Anambra steeti bụ Dọkịnta Felix Odimegwu nọrọ too ndị ụlọ ọrụ ahụ maka mbọ ha na-agba ịhụ na akwalitere ọnọdụ ndị ọrụ ha ma too ha karịchasịa na ijikọ aka ọnụ ha na ndị ụlọ ọrụ gburugburu. Ọ nọziri rịọ ndị ọrụ ụlọ ọrụ ahụ ka ha hụ na ha na-atụpụta atụmatụ iji kwalite ebumnobi gọọmenti Anambra steeti ji ugbu a ime ka ọnọdụ gburugburu anyị bụrụ nke akwadoro. Onye isi ụlọ ọrụ ọcha brigade bụ Comrade Celestina Nere n'okwu nke ya kwuru na ya bụ ọzụzụ bụ nke izizi a na-eme ya kemgbe ekewapụtara ya bụ ụlọ ọrụ ọcha brigade ma kwue na ebumnobi bụ ka esi na ya wee kwalite mmụta nakwa ikike ndị otu ahụ nwere iji hụ na a na-akwalite ezi iwu n'obodo. N'okwu nke ya osote onye isi ụlọ ọrụ ọcha brigade bụ Maazị Anthony Agbafune kenere gọvanọ Soludo maka mbọ ọ na-agba ịkwalite ya bụ ụlọ ọrụ ma kwee nkwa na ugbu a enyechaworo ọzụzụ dị oke mkpa na a ga-aga n'iru ịkwalite ebumnobi gọọmenti iji chụọ ihe omekome dị iche iche na Anambra steeti. Ndị ọcha brigade ahụ mechaziri ma jee ebe a na-egwu aja iwu akwadoghị nke dị na n'ibe Ụmụawụlụ ebe a nọrọ chụọ ndị ahụ